na m were mmanya akpa ekpere tupu anyị na-ekele gị ịmara onye ije ka amagha gị chike ka nwata gara nwaanyị n'afa chi onye adịghị n'izu ihe adịghị eme tupu oke abịa ma lekone mmanya ka anyị wee kene a na zọdọrọ ọkpa ndị zụtara ngwura ndị biri na ngwura ma ya ruwa ike ketara ala ụjọ na-eri lekwe nna ya maka ọ na-ala ka mmadụ n'ụlọ na-arụje n'elu aka wee Chineke eketara anyị ihe ọma onye ga-ewetara anyị ọma fọ ga-apụtara anyị ọma nkwa ya pụtara anyị ọma na anyị adịghị echi ga-akọrọ n'igwe anyị sọkpa anyị na mmanya na mmụọkwa anyị na njọ na njọ o mebiri ibe mmadụ be gbaghara oriala emekpa ala ala dọọ n'azụ onye mama were ihe mama were ya ọfọ ka ido eji awa na mmiri ruo ebe ọ na-ada ya dọrọ ruo ebe ọ naghị ada ya jewara na nke anyị ma ya ama anyị nke anyị ama ya amara ya oche ọ na anyị biri mmadụ anyị na nke onye biri anyị na ute onye tọrọ anya dị nke anyị tọrọ mmadụ ka anyị dị otu anyị sị mmadụ da anyị dị otu onye sị anyị dị ya dị otu ahụ ọmụmụ egwu ngwu mma adịrị na anyị nke ọchọọ oke onwe ya na-adahuru onye isi anyị na-awa aja si were isi achọ onye hụ ajita ihe mere nwa mekwe ya ihe anyị jiwu mmanya oyibo anyị si na ego oyibo ya aka anyị na-eko ya aka anyị na nkwọ ihe ize a na-ayọ Chineke nwe ogologo ndụ ara dị mma nke bụ amụta nwa amụta ibe nke ịtọ ọwa agaghị ofu bụ ego ya enyere ndụ aka nnekwu ego na ego kịrịkịrị adịghị egbo mkpa onye a na-ekiri ekiri anaghị ekpo ntụ ọ nọ n'osimiri adịghị eji asụ mmiri akwa ka ugo na-acha acha adịghị echu echu ụkwụ na ama ọgara adịghị mma ịgba ọtọ na anyị adịka mmiri asa adị akpọ mmiri bụ ihe oke na nwaanyị ji eri nne anyị sị na nwoke adịghị ka ibe anya mmiri na-alụ ya n'anya nwoke enweghị ego na ọrụ gajadi nwaanyị onye gba ọta adịghị amanya aka na akpa ikorobịa mmanya na-agụ ya kuru mmiri ṅụọ ụjọ adịghị aha ya maka asị na ọ dị ahụ utu mmanya gbado ọnụ n'ala ọ dịrị ya ma o ji akwụrụ ọtọ na-eriri ihe ụwa asị maka ofe onye anaghị achụ ngwere elu aja mgbara akwụkwọ nsọ erudara ala agbagha ọnụ ọsọ dị ise na achị ya na ọ mgbara akwụkwọ na-eje ikuku ọsọ maka nwata na-erike awa na nne ekere ha na ụmụazị ibe ọma na-enwe m ndị bukula n'ọrụ na ya nụgo na ụmụ nwaanyị na-agbapụ nchapụ ihere ha kwa iwe okwe ha dọwa ntụtụ ya na omenala ha ka ọ bụ andị nwaanyị atụghị ime ya tụrụ asị ha nke awụ ihe ntụrụ ntụrụ asị ome n'ihu anyị anọ n'azụ ome n'azụ anyị nọ n'ihu ome n'ihu n'azụ anyị nọ anyị nọ n'etiti ogbu na-agbọ n'onwe aka ka ya n'ogbe anụ na akpa n'ọwa nke ibe ya bụ n'ọwa nke echie okpu okpukporo nwa okpuru enwe ha na o ji akụ anya ntị nke adịghị elu otu nke o ji eme anyị ọdachi ekwe na otu kpụrụ echi anyị kwuje nye nsọ anyị ọ na-afọ ya dị ya ma ya kpuo isi otu anyị n'ụlọ otu anyị na-ama ha dụkwa ogu n'anya onye fụrụ anyị nọchie ndịrị anyị gafere ya ji etukwu ga anyị chukwu gbanye adachịna anyị nwa nwe enwe nne mụrụ anyị n'elu anyị jebe anyị ejere anyị na anyị nọrọ ụkwụ anyị ejetara anyị anyị eri aka ya ji akụtara anyị anyị eri ọnụ anyị ekwutere anyị anyị eri ndị ji agwọ ya akwa ndị kwara anyị kwanye mere anyị ndị chefuru anyị ga-echeta anyị ekpere anyị na-ekpe ewe nwere nne anyị ka mma anyị na-emere ndị ka anyị mma mere anyị n'aka niile ahụ ha ụwa onye nọ n'ụlọ nọrọ onye nọ n'ama onye nọ n'ama nọ onye nọ n'ụlọ ebe onye nọ ka chi ya na akụ aka eri na-eme agbụọ na onye akụta ha n'aka ya gụọ ha na chi ya tupu anyị chere ikele ala anyị zụrụ ọkpa na ọ na-ala ka mmadụ nọ na-arụje n'elu aka tupu isi na ihe esi na mkpofu ahịa bụ na-enwe ogbenye enu enwere mmadụ ji na-eme tupu ịbịa gọzie ya onye adị aje n'igbe ahịa dị n'oye di ya na anwụnta tawuo ya na onye bechi ya bido tupulegbe anyị bịa gọzie nke anyị na-eme anyị akpata ihe anyị na-eri enwe ndị enwe ya a na-eme wepụrụ anyị ha na-eme akwanye anyị na-ayọ gị wee sị na ogbu na-abụ n'ọnwa aka ya n'ogwu anụ na-aba n'ọnwa nke si ibe ya kpọ n'ọnwa nke echie nwoke ọbụla si ihe ọma dị mma ya were agwọ mee ihe olu nwaanyị si na ihe ọma dị mma ya ma o kelekuru ndị na-egburu anyị olu dakwa ekpochi ndị na-akpara nkịta akpụrụ ndị na-ahịra anyị ụdọ ha manye onwe ha ndị gwọrọ ọgwụ ha ji egwu ahịara anyị n'ọnụ omenala Igbo onye na-egbu anụ na-enwe aka ogbu emechie eme aja aka ncha ba ya ọnụ aka aja ịba anyị ọnụ nwaanyị too ofe ya na enuzi oke mma ya si ya ọnụ a gara anụ ajọ ihe na ncha ya eji anya asị ya nje adị ebe odegburu elu jee mere anyị n'iru mbọsị nye ụkwụ apụrụ anya ma ọkacha ntụpụ ụkwụ anyị jipụ nke anyị ejiri ya aka mma mgbe agụ ọbara na-agụ okporo ụzọ ya hafụ anyị na oji oji hafụ anyị na ọlụla nwoke zuwere anyị ihe ọma ihe ọma mere anyị mere ya nwoke zuwere anyị ajọ ihe ajọ ihe ise ya nwaanyị zuwere anyị ajọ ihe mee ya ka ọ fụka ajọ ihe na-adị nwaanyị zuwere anyị ọma ka o ruo anyị aka tupu o kelekwa na anyị wiiki ọhụrụ ka anyị bara wiiki anyị amara anyị makarịa nke anyị gara aga nwanne anyị ọ sị ya abara gị onye mmadụ nke abana anyị ka anyị eje ya akọ na ụmụnna nwetụrụ akụ ya na-ada hafa na onye adịrịghị mma dịrị anyị mma anyị jebe anyị ejere anyị naba anyị na-ararụ anyị gbuo aka nri anyị gbute mma anyị gbuo aka ebe anyị gbute mma anyị ejere ije lara ije kara ya otu wee kpara amụ ha lara amụ ha wesị na onye adịrị anyị mma na eke dịrị anyị n'oye dịrị anyị na afọ dịrị anyị na ngwọ site mgbe ruo mgbe ebi na-achụpụ na ndị Onwa na Uga Onwa na Uga anyị na-ekele ụmụnne anyị n'obodo dị iche iche na-ege anyị ntị onye ọbụla na-abata ji ihe ọma abata onye alụrụ
onye ọ nọ n'ụlọ si ka o chere onye na-alụ alụ ka ọ lụ ka o gbuo ya bifo onye a na-alụrụ onye anọ n'ụlọ gọrọkwa ozu onye na-alụ alụ ọsịkwa ọlụ bịa gbuo onye nọ n'ụlọ bifo ọ na-alụrụ ozu ara sikwa iro maka ọmụ ọnwa na ụga asị onye na-agụ ego enwe ụwa ọtụ ka ọ na-atụ maka ọnwa onye pụọ oyi ụga je mara karịrị ya asa ala anyị karịrị na bankị anyị ma ndị a na-ahụ na bankị oge kpọrọ tụwa akwa mọnwa sị ịlụ nwa ya agụmana ya onye jọbụ ihe mere n'aka ọfiisi ya gbara ọkụ ogbe were obiọma na-arụ jọbụ ya dịka ọ nọ n'ọfiisi ọ bịawa ahụ ka ọ na-ata ọ ga-abụrụ ogbe n'ihu moto asị ele ala nke ọ na-atụ aka ọ na-eji eresi ya ihe ọma ya emere anyị ọkụ ekwe oke anyị bunye nwere o ji aka gbuo onwe oke kpọrọ tụwa akwa mọnwa sị ịlụ nwa ya agụmana ya okorobịa jee n'ikwu nna elu ọnwa nye nwa dị ala ka o ji eweghara maka onye ara nọ n'oyi akwa akwa asị ọwụ ebe isi awa na mmadụ ya bịa n'oyi akwa akwa sị na ọ na-agha ara jụkwara ha maka mgbe agha ara otu anyị ahụ dị ha maka ilebe anya enwe ebe ọ nọ n'ime gị nye woyi na nche na-aga ọ na-aga ma na ọ mbụrụpụta ụwa ọ kpanyite ofu mkpụrụ akwụ lewe anya n'elu eji egbu ihe ogbenyi enwe onye amaghị aha nne ma ọ ma iwu respekt nwoke lụọ nwaanyị na-agba egbu aba ka ọ na-ebi ya ma ọ la gbuo ite ọ na ọsa dị onye asị kpara ya sọ ịda gị gara agba ebe o si ha na-abụkara etinye ọma ya mere anyị na-eche n'oge na afụ na nkwụ na-ajụkwu na nnọọ